Kedu ndị ka na-ede udo one a? Ụzọ, Nwaafọ. Chetakwa na ihe a mgbochi ume Igbo adịghị akwụsị okwu Igbo ọbụla. Ka a ga-esi nke a adabaghị, ndị adabaghị adaba chaa chaa. Ka a ga-esi ede udo, ị chọọ ịkpọ ụdọ, i dee ya na ọ. Ụzọ ya bụ ụzọ, Nwaafọ. Naanị ụda naanị ụdaume Igbo bụ ihe na-akwụsị okwu Igbo. Ụdaume Igbo bụ n'ehe ebe a nụwa. Ha dị asatọ. Naanị mkpụrụ abịdịị asatọ bụ ihe nwere ike ịkwụsị okwu Igbo ọbụla. Ya bụ, mgbe i dere okwu Igbo tinyere ya mgbochi ume na ngwụcha, mara na i detaghị ya nke ọma. Ọ bụrụ na i si one ya, kwụsị ya.